From you, Mama. Okay. Rolling. Action. Ha. Nkunu bịakwara na bịa kwuchiere m n'ime ụlọ m taa. Ọ dịkwa mma. Gị mara ihe ị mere n'ime ụlọ unu o jiri jụọ oyi otu a bịa mee ya n'ime ụlọ ka anyị. Ha. Lekwa m wejere ka m nọ. Kemgbe m kwuru okwu n'ime ụlọ m. Akpata echiche anyị dem lam n'iyi. Ọkọkọ ọgụ gachita nwunye m nwaanyị oyi. Ọkọ papa ndị na-ejide m na roundabout Uhuana m ebe nne ihe vam. Nne ihe je vam. Ehimụra na anya asụ. Chineke nna. Mmadụ ọgụ abịa nga nwunye edegbu onwe ya. Mmadụ ọgụ ebe na ọbịa na nwunye họlide bịawo bịra ọkọ da nchịta. Ọkọ nwunye nwaanyị ote laa ya n'iyi. Ndị nwunye m ga-awọ gafe mbụ nwunye m ka nwunye m nwaanyị ga-agafe otu ụmụ nwoke na-adịghị onye ga-agbagharala ya ga-asị onye ga-ele asị ya na-ese ụda nwunye m nwaanyị gafe gbọ ya dị ka ọwa udere onye nke ọzọ gafere onye ga-agba asị ya sa achịgbakwa ma ọ ha ga-ebe ha na-agba ọsọ ihe nwa agbọghọ na-adịbeghị ọkọ mejisi ya ihe ụsọ gịnị ara ihe unu mere nwụrụ ojiji oyi oche gị bịa mee ya gị bụrụ ụmụnne gị bụrụ ụmụ ojii gị Chineke kere kekwe ihe ọma ndị ụmụ ha ọka bịa ede m nwoke ahụ ọnọcha ha maga m n'ime ovun gị bịa na winta bịa ile asọ m nọrọ nwa na sọma ọwọta na-ese mee na kwụsịta ụka ọkọ nwute nwetara m n'iyi nkọwa ya ete ya ka nga na-akpọ ụgbọ mpara m agwụla ọmụ nwoke achasị nọ m n'ahụ gị bịa ma nye m na masị ebe niile edetiri m hiti gị bụrụ otu ụlọ n'isudo oyi bịa mee na nke anyị ma ọ bụrụ taa ude agada ka ịgbanyụ nke ka ịgbanyụọ ọ ego nwere anyị nwoke ka ọgwụ ojiọnụ ele otu ijikwanụ si na ụka chi dị ka udele ele ọkọrọ isi nọ gị n'ahụ ahụ gị na-akpọ mụrụmụrụ ya kpughere gị ebe gị ihe tọọ ya nwunye nwaanyị kpughere gị mpere maka chukwu gị hụ na ọka awa ya ahụ m agwụla adị m anahụ na ndabụ na-abịa oche ka m na-agbagwuru ụkwụ chiri chibere ka mgbafe ebe nchọta ya wee mkpomọkụ mụ na ya dị na mma ya wụ hiti a ga-esi mpere ya oche sa ihe ka ọwụrụ ama m sọ wụ hiti eche m sọ m rụpụta ụwa maka anyị mmadụ agaghị ahụ m ya ahụ mepere ụkwụ gị lenye anya nwoke n'anya akwa mgbara unu na esi ndị n'ime ụlọ unu nwere esi the only thing unu ga-eme bụ baa na rum unu na-agbanye esi ebe niile ajụ ọrụ unu oyi ọ gwụla nwaanyị nwere mkpu agbajisiri gị aka ụmụasị ibe gị ụlọ na-akpọ ụmụ di ha ka nwa hụ ka a na-akpọ ụmụ di ngọchi ụmụ di a na-atọ ụtọ gị gụrụ ụmụ di keguluz gad anyị mekọta anyị dịkwa ihe anyị alakpụ malekwa ekege pres anyị richa oversize gị ihe ejifere ifọ enwere onye ka ahụ ụmụ ndị dị ote obiọma akpa ya nwere ihe mere emete gị anyị nwawe ụmụ chọọchị ede anyị nwabụrụ na Chineke ihe igiri isi anyị chi okwu ndị ụmụ nwa ọka bịa dị ka m onye koleji were nwayọọ na helie gị ihe sara nwaanyị ihe mbe helie na bed ihe sara ihe arụtara gị were bed gị banya n'okpuru dufe were dufe onwe nọ ụmụachi ibe gị ụlọ oche na-emeti ihe ụkwụsị nwoke ha ekele ntechi amachasị ụmụ di a na-emeti ụmụ di ha pres gị bịa ga hezra na bed happy phone nwaanyị Instagram kachi kparịba ka imejisi oyi ụlọ ada nne gị ya nwere nwaanyị mamụtara ahụhụ ya otu ka ọwụ rute abụọ ha na-ebere Chineke gburu ya emụta ji emụta ha na ji pụọ nka ma ume elu maala ya ka badụ dote omekoro m n'elu maka nwaanyị adịghị mgbe nọ nka nna ya ka nka ọfụrụ n'ụgba ya ka nka